Ahaneze ndị ọma na-ege m ntị ekele m na ya bịakwala ọzọ taa iji wetara n'ihe emume ehihie nke taa. Ọ kakwala isi mbido TV ka ọ na-akpọtụ ebe ife dum na-eme. Eji maka na ihe anyị na-ewetara gị n'isi mbido TV na-amasị gị maka na ihe dum anyị na-ewetaba ihe gbasara gị, ihe gbasara ezinụlọ gị, ma ihe gbasara azụmahịa gị, ma ọ bụ ihe gbasara obodo anyị, ọkachasị ala Igbo anyị ebe ihe dum na-eme. Ihe abụrụ anyị ji n'aka taa mara ezigbo mma, ya agakwala ebe ọbụla gị nọrọ n'iru onyonyo gị ka anyị nwee ike tọọ ihe ngụgụ anyị ji n'aka taa, maka na ihe amụta ife buru ibu, ihe amụta nnukwu ife n'ihe anyị ga-akụziri gị taa. Agakwala ebe ọbụla gị, nọnyere anyị, gaa n'iru nọnyere anyị ka anyị nwee ike si gị kụziere gị ihe ndị dị anyị mkpa, ihe dị anyị n'obi taa. N'abịa tupu anyị aga n'iru, achọrọ m iwepụta ohere a kelee unu ebe ọbụla gị nọ na-ege anyị ntị, nọ n'ime ahịa, nọ n'ime ụlọ gị, nọ ebe esi mụọ gị, isi n'obodo Igbo bata n'ala Igbo. Ha sị m ka Chukwu gọzie unu, ka Chukwu mụọ unu mma, ka ekeresimesi a gaziere unu ọfụma, ka anyị wekwara ohere a sị unu Happy Christmas, maka na ọ bụ ihe obi aṅụrị n'etiti anyị. Ebe ọbụla gị si bata, gbalịa ka isonye n'ihe a na-eme n'obodo. O nwere emume omenala a na-eme, gbaa mbọ ka ije kirie ma nwekwa obi aṅụrị, maka na ọ bụ ihe ejiri mara anyị. Ịga n'ụfọdụ obodo taa a na-agbacha mmanwụ, gaa ụfọdụ emume a na-emecha n'ala Igbo anyị n'oge ekeresimesi a. Ọ wụrụ ịgba nkwụ awụ nke dị nke na-aga ịga n'ezinụlọ ọbụla, ọ dị ka ozi ụbọchị dum ka a na-agba nkwụ. Nọnyere ha, kwado ha ka ha nwee ike nwee obi aṅụrị, maka na ọ ihe ejikwa ezukọ ma afọ gwụcha taa ewere obi aṅụrị banye n'afọ ọfụọ, maka na ihe anyị na-emere onwe anyị ọ bụghị ife ofu onye kpọọ mmemme, ofu onye agaghị emeli ọha dum ga-apụta nọnyere ya, mee ya ụda. O nwee ebe a kpọrọ gị, gbalịa ka ịpụta n'iro, mee ife a na-apụ anya, ịghọtago, fekwa ego nna na ya, kwado ha ọfụma dịka esi maka amara na odogwu batara, ịghọtago. Ya wụrụ ya, tinyere onwe gị obi ụtọ, ị na-apụkwa ezu, na-apụ n'iro n'oge ekeresimesi, agbadokwa anya gị maka na ihe na-emekwa. Ya bụrụ ya, kachasị ụmụnne anyị ndị nọ n'ebe Anambra nwere ka esi ekwugasị okwu, biko ị na-aga, nwechara ụfọdụ obodo ekwuru ị na-aga ka ị gbado anya gị, maka na a sị na ndị ọjọọ nọkwa n'etiti ebe dị otu a. Agakwala ije abalị, agakwala ebe ọbụla gị na-aga, gbaa mbọ ka igwe ezinụlọ gị kpọtụrụ ha, si ha lee ebe m nọ, lee ebe m na-aga, ka ha nwee ike burukwa n'uche. Ya bụrụ ya, ọ dị mma, asị onye dị iro gbara gburugburu na-eche ndị ya nche. Gbaa mbọ ka iche ndụ gị nche, ekwekwala ka ihe ọjọọ meta gị n'oge ekeresimesi. Ọ bụghị ihe anyị na-ekpe ekpere, Chukwu ga-echekwaba anyị, duru anyị, ya banye n'afọ ọfọ n'ahụ isi ike na obi aṅụrị, na-enweghị nsogbu ọbụla gị. Ọ ya ka anyị ji bịa taa n'isi mbido TV, ka anyị na gị nwere ike nọrịa akwa n'oge ekeresimesi, metụkwa gị obi aṅụrị, anyị gbarịtụkwa egwu na ya, kọwatụkwa ihe anyị ji n'aka bịa. Agakwala ebe ọbụla gị, gbaa mbọ ka ị nọ ruo n'isi njedebe nke emume ehihie nke taa. Agakwala ebe ọbụla gị, mana tupu anyị ebido, aga m echetakwara gị na ọ kakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ. Echefukwala izitere anyị ozi n'igwe soshal midia anyị na Facebook, na YouTube, na Instagram, makwa na Twitter @isimbido TV. Ọ ihe ị ga-eji wetara anyị, zitere anyị ngwaahịa, ụkwa azụmahịa gị, ka anyị nwee ike gosipụta ụwa ihe ị na-eme, ka ha fịa n'ihe onyonyo anyị. Ọkwa na ị chọrọ ịkwado ihe emume ehihie a, aka anyị ghe oghe ịnabata gị. Naanị ihe ị ga-eme ahụ zitere anyị ozi na igwe soshal midia na @isimbido TV. Ọ ihe ị ga-eji weta anyị mgbe ọbụla gị, ọtụtụ abalị ehihie, anyị n'ebe ahụ kpọmkwem n'isi mbido TV, ịza gị ma kọwara gị otu ihe si aga, ka anyị nwee ike, anyị na gị nwee ike mekọrọ ihe, maka ọ na-amasị anyị. Ihe gbasara gị na-amasị anyị, ihe gbasara ezinụlọ gị na-amasị anyị. Ọ ihe anyị ji bịa taa iji kọwatụrụ gị ụfọdụ ihe nke anyị ji n'aka. Nke taa ihe gbasara obodo anyị Naịjirịa. Eji m aka na ị ga-amụtakwa ọtụtụ ihe, mana ndị gọọmenti anyị ọkwa na ha na-ege anyị ntị, ha ga-amakwa ụfọdụ ihe ha ga-eme ma anyị kwucha ihe ndị anyị ji n'aka, maka na ọ dị nnukwu mkpa. Ọ na-egosipụta na ihe gbasara ihe na-eme anyị n'akụkụ na-emetụkwa anyị n'obi.
ọha anyị ji elebacha anya ụmụ ihe ndị a ka anyị na-arụtụ ya aka obere obere nke ọbụla gị kwere anyị nrụtụ anyị arụtụkwa ya unu na-anụkwa ya ndị gọọmenti na-anụkwa ya ndị obodo na-anụ ya ka anyị nwee ike kwado onwe anyị mee ihe aga ọfụma ihe na-arị elu siri ebe a nke arị elu ka arị elu ka anyị nwee ike mara ka anyị ga-esi mee ka ihe ndị a belatatu n'obodo anyị wụ Naijiria. Agakwala ebe ọbụla ka anyị gbarịta egwu. Ana m abịa. Ndị Igbo mmanụ ya gazierunu ejimaka na unu na-eweta onwe unu ha na-eze na-ege m ntị akakwa n'isi mbido TV ka ọ na-akpọtụ onye gị na ya nọ taa Nwaada Ugomma Jennifer onye na-ewetara gị ihe omume gị taa. Agakwala ebe ọbụla gị gbaa mbọ ka anyị nọnyere anyị ka anyị na gị nwee ike kparịa nkata anyị ji n'aka taa. Ọ bụrụ na ka abụghị mbụ isonyere anyị gaa n'iru nọnyere anyị mgbe ọbụla gị ọ kụrụ elekere anyị 12 nke ehihie mgbe ọ na-azọ mgbe ọ na-akpọtụ n'isi mbido TV iwetere gị ihe emume ehihie ya bụ ya ṅaa ntị ka anyị tọghee ngwugwu anyị ji n'aka. Isiokwu anyị taa ogene ụzọ a ga-esi kwado ọganihu obodo anyị wụ Naijiria, ụzọ esi akwado obodo anyị agamnihu obodo Naijiria ma ọkwanụ akụnụba obodo Naijiria nke ndị oyibo na-akpọ economies of the country. Ka anyị nwee o nwere ụfọdụ ihe ndị gọọmenti anyị na-adịghị eme, o nwere ụfọdụ ihe ha kwesịrị itinye anya na ya, o nwere ụfọdụ ihe ha kwesịrị ịkwado, o nwere ụfọdụ ihe ha kwesịrị ịkwụsị na-eme ka ihe nwee ike dịrị anyị mma, ka ekọnọmi anyị nwee ike dịkwanụ mma, ka anyị balansị anyị ọfụma, ka ihe nwee ike na-agara anyị ọfụma, ka ihe ndị a na-arịcha elu nwee ike belatatu. Maka na anyị lekpucha anya na ụmụ ife ndị a ị ga-afụ n'obodo anyị ga-adị mma. Ihe mere anyị anọ otu anyị nọ taa ahụ maka na ụmụ ihe ndị a ndị gọọmenti anyị lefuru ya anya ọkam lefuchara ya anya ọ dịzie ka asị na onweghị ihe na-eme n'obodo anyị. Anyị kwesịrị ị na-agba mbọ ịmatacha ibe anyị chọrọ isi ileba anya ebe mmiri si baa opi ụgbọgọrọ ime, maka na ihe ndị a anyị na-afụcha ya, ndị gọọmenti anyị na-afụ ya, mana anyị enweghị ife anyị chọrọ igbe gbasara ya ka ịkwana ihe o ji dị ụta ka ihe o ji dị ụta maka na ihe ọbụla gị ke na-eme n'obodo anyị taa ndị gọọmenti anyị macha ya, ha na-afụcha ya. O nwekwara ike ha ama ihe ha kwesịrị ime mana gịnị mere anaghị ha achọghị ime ihe ndị a ka ihe nwee ike dịkwara n'anyị mfe. Abịala ka anyị bidogodi na ebe igwe electricity anyị. Ọ bụrụ na anyị chọrọ ka ife dị mma n'obodo a ka anyị leba anya ka anyị mezigodi igwe electricity ka onye ọbụla gị na-enwe ọkụ. Obodo anyị Naijiria na-enye ndị obodo Togo ọkụ, na-enye ndị obodo ọzọ ọkụ, mana ndị ahụ a nyere ọkụ na-enwe ọkụ karịa anyị nwa isi ebe anyị na-eweta ọkụ ahụ. Ka ezi ife mere ahụ na anyị mee igwe electricity na-adị mgbe ọbụla gị, ọkụ electricity na-adị mgbe ọbụla gị, ị ga-afụ na ụfọdụ kọmpani ndị emepechara n'obodo anyị ga-eme ọfụma. Kọmpani ndị na-arụpụtasị ihe ndị a na-eri eri, ndị na-eme ka ndị na-eme ụmụ ihe ndị rọba ndị a ma ndị ike ọbụla gị ha na-ewepụtacha ụmụ igwe electricity ka ha na-eji eme ya, ma ọkụ adịrọ ha agaghị emeli ife ọbụla gị. Mana maka ha na-azụ eji ego na-azụ petrol ha ji emechi ụmụ ife ndị a, ha bịazie ha ewere ego ihe ndị a ha zụrụ tinye na ngwa ahịa ya, ha rewazie ya ọ dịzi oke ọnụ. Mana ọ bụrụ na gọọmenti na-ewetara ha ọkụ, ha jiri ọkụ na-ewere ọkụ n'efu na-eme ife ha na-eme, ọ ga-emetụ ngwa ahịa ha adịtụ ego ya adịtụ obere. Mana gọọmenti achọghị ka ọkụ a zute onye ọbụla gị aka. O nwere ụfọdụ obodo na-afụbedugo ọkụ ma chaa. Ka ihe o ji dị otu a ekwesịrị ileba anya obodo ọbụla gị, ebe ọbụla ọkachasị ndị nwechara ebe kọmpani nọchara ka ha na-enye ha ka ha nwee ike na-arụpụtacha ihe ndị a na-arụpụtacha ka ọ dịrị onye ọbụla gị mfe. Dọla nwa na-ekwu na-arị elu, dọla larị elu, dọla larị elu. Ọ bụrụ na anyị nwere ife nke anyị na-eme n'aka anyị agaghị akwụ ụwa dọla, anyị agaghị akwụ ụwa dọla maka na anyị nwere ike anyị na-emere onwe anyị, o nwere ike anyị na-emepụtara onwe anyị. Na ilekwa anya na ebe agụmakwụkwọ dị, ebe ahụ ka ọ kacha njọ. Ọ bụrụ na a ga-eme agụmakwụkwọ wetasịa igwe eji eme igwe kọmputa eji agụcha agụmakwụkwọ
mecheta ihe ndị teknọlọji ndị ọcha ndị akụziri ụmụ nke ha weta ya ebe ahụ anyị ga-emụta ụmụ akwụkwọ anyị ga-eme ọfụma ụmụ anyị ga-eme ọfụma ngwa nke onye gachara skuul jụọ ya ka ihe gụrụ na skuul ọ na-elega anya ka ọwa ewu ọ na-elega anya kpoo jụọ ya ofu ajụjụ n'ihe ọ gụrụ na skuul ọ ga-agwali gị jụọ ya nke ọ ga-ekwuli ya maka gịnị ihe ndị a ha kọrọ ya dịka akụkọ onwe nke ọ fọrọ n'anya ya asị ya ọ bụrụ ndị ke na-eme ihe biọlọji asị ya igwe mikroskopu anyị ji ya o nwere ụfọdụ ndị gụrụ biọlọji amadị ka esi eme igwe mikroskopu nwa ka o si arụ ọrụ onweghị ka ha ma ka o si arụ ọrụ onweghị ka a kụziere fa ọ bụgodo ofu ka ha gbalịrị nweta n'ụlọ akwụkwọ ọhụụ ofu ahụ ka ụmụ akwụkwọ ruru 1,000 ga-eji mụọ ihe ahụ onwe ka o si dị ọ dịrị gị pọsịbụl ka ụmụ akwụkwọ dum ga-eji ofu igwe mikroskopu gụọ ihe kwesịrị ịgụ ma kọwacha ya o nwekwa ụfọdụ na-agwa ụfọdụ anọ n'ezi na-akpa nkata ụfọdụ na mba n'ime onweghị ihe dị ka ha dum ga-amụtachi ihe a na-akụziri ya ha ga-amụta ya maka gịnị ọwụwa ofu ka ha kwesịrị inwe ekwesịrị ewepụta ya akụziere ha onye ọbụla ga-ekewacha ha ọ bụrụ ise ka ha nọ na ofu grupu ha mee ya grupu nke eme nke ha nwere nke ya onye ọbụla gị na-eleba anya o nwere nke ndị ọcha na-eme ya ha nwee dị ofu onye ọbụla ga-anọrọ na nke ya a na-asị gị nke a na-acha mmanụ ile ya anya ọ na-acha mmanụ asị gị nke a na-acha agwụgwa ile ya anya ọ na-acha agwụgwa maka gịnị ị na-afụ ya n'anya echi mmadụ jụọ gị ka otu kemikal a na-acha ị nwekwana ike kwuo okwu sị otu a ka ọ na-acha maka gịnị ịfụna ya n'anya ọ bụrụ na ịfụ ya mmadụ na-ajụgodi gị ajụjụ ọ ga-adị gị ka ọwụ ihe akụkọ ifo ka onye ahụ na-akọ maka gịnị ịfụbeghị ya ọkwa onye gara skuul onye gara ụlọ akwụkwọ ihe awụ ihe ndị gọọmenti anyị kwesịrị inyere anyị aka a ga-akpọrọ ụmụ ha gaa n'obodo oyibo gaa na-azụ ha n'obodo oyibo mana anyị nwa na-enwere ka o si ruru anyị na-agazi ebe a na-akpọ ọta akara ha nwa na-agazi nke private nke mmadụ nwe ebutechara ha ụmụ ihe ndị a na-ekwu okwu ya ha nwa na-amụtacha ya ọfụma ndị ka enwe ezi ego agazi ebe a na-eji ofu akụziri igwe mmadụ ọ kwesịghị ịdị otu ahụ ọ bụrụ na a chọrọ ime ka ihe gara anyị ọfụma ma ndị ukwu ma ndị nta anyị dum kwesịrị ịga ofu ụlọ akwụkwọ eweta ihe ahụ ma onye ọbụla gị a na-aga ụlọ akwụkwọ ha eweta ya ebutu ego ụlọ akwụkwọ mee ya ebe ọ ga-erute onye ọbụla ga-aga ọwụ nke nwa ogbenye ga-asị aga m akwụla ụgwọ ụlọ akwụkwọ aga m agala nwa m aga-agala ebe maka na eji m ego nwa m aga-agala ebe maka eji m ego ekwesịrị ime ya ka onye ọbụla gị nwere equal right ka onye nwee ike kụziere ụmụaka ihe ha kwesịrị nwere ụmụaka nwere ezigbo akara aka maka na ha enweghị ezigbo ebe ha ga-anọ mụọ ihe ndị a mechaa ya ha mara ya ọfụma ha afụla akara aka ndị efu ọhịa ka ihe ji nwee ndị agboro n'obodo taa ebe ọbụla ịga na paakị ndị agboro ji ụfọdụ n'ime ha macha nwechara akara aka nọ ha n'ime maka na ha enwetago ohere ije mụọ ihe ndị a ma ọ gaa ụlọ akwụkwọ dị mma ka ha kụziechara ha ụmụ ihe ndị a ka ịfụ ha fụzie ọhịa mewazie ihe agboro ebe ọbụla ga-egosi apụtazi ha etinye isi maka na ha chọrọ isokwa ibe ha biri fụkwa ihe ha ga-eri ọ ihe ndị gọọmenti anyị kwesịrị itinye uchu na ihe gbasara agụmakwụkwọ ka ha tinye ego wepụtara mmadụ dum ụlọ agụmakwụkwọ ga-erute onye ọbụla ga-aka ọwụ nke ya sị na ndị ga-enwe nke ndị ka o mee ya ka onye ọbụla ga-esoro gụọ ya ma onye ukwu ma onye nta ma ndị ogbenye ma ndị ji ego ka onye ọbụla ga-agacha ụlọ akwụkwọ a ọ ga-enyere ya aka ịzụpụta ụmụaka ma ihe ụmụaka nwere akara aka ụmụaka ma ihe ha na-eme n'obodo mgbe ị zụchara ụmụaka ndị nọ ndị chọrọ ime ihe sayensị eme nke ha ndị chọrọ ime ihe aatị eme nke ọ bụrụ ndị na-eme ihe aatị ewepụtachara ya ihe ha ga-ejicha na-emecha ụmụ ihe ndị a na-amụcha ya obere tupu ị na-amụ ihe dịka ha na-eto ha amụtachala ya mmadụ gwa ha si anọgodo na-ehi ụra kpọtụ ha sị ha bịa eme ihe aatị ọ ga-emechi anya nọọsụ ihe ọ ga-esi kpụcha ihe ọ ga-akpụ maka gịnị akụziri ya site na obere mgbe ọ na-eto eto ọ gara ebe ọ na-akụziri ya ọfụma ọ ihe o ji dị mkpa ka a na-ewepụta ụlọ akwụkwọ ga-enyere onye ọbụla gị aka ka ị ga-eme akara aka ndị obodo anyị apụta n'ife
ihe ndị a dị nnukwu mkpa, ọ dị nnukwu mkpa n'obodo anyị. Gọọmenti anyị kwesịrị ileba anya na ya, leba anya n'ihe gbasara ụlọ akwụkwọ anyị, maka na ebe ahụ ka agamniru anyị ga-ebido. Ile anya n'obodo India tụkwa ọgwụkwa obodo emere colonize, ndị ọcha ọzọ ndị British njidekwara emekwa ha were onwe ha. Mgbe ha were onwe ha bido tinye anya n'ụlọ akwụkwọ, mara na ebe ahụ ka a ga-esi bi ghọtacha ụmụ yutu ha, ndị otorobịa na ndị ụmụ agbọghọ na ụmụaka siri na nta ghọtacha ha, ruo ụlọ akwụkwọ bara uru ebe igwe teknọlọji ga na-akụziri ihe ha kwesịrị ịkụzi. Tupu ugbu ọnwa ala India wụ ebe nwere igwe teknọlọji kachasị ibe ya, maka gịnị? Ha tinyere uchu n'ụlọ akwụkwọ ịkụziri ụmụaka ihe ha kwesịrị ịkụzi mgbe ha kwesịrị ịmụta ya. Ya bụrụ ya, ekwekwala ndị gọọmenti elefukwara agụmakwụkwọ anya. A sị na emere free education, a na-aga akwụkwọ n'efu, nke ahụ a na-aga n'efu ka ife a na-akụziri efu. Ọwụghị sọsọ isi ha gaa ebe a na-agụ akwụkwọ n'efu, ebe ahụ ị na-asị ha gaa, o nwekwara ihe iwepụtara ha ga-eji mụọ ihe amụta ya ọfụma. Ihe kwesịrị itinye anya na ya ka nwee ihe kwesịrị inwe, wee ike zụpụta ụmụaka ga-abara anyị uru n'ọdịnihu. Mana tupu anyị aga n'ihu, achọkwa m ka anyị gbarịta obere egwu. Agala ebe ọbụla, ka anyị na-abịa. Aha na-eze ndị ọma na-ege m ntị, eji m aka n'ụnụ gbara egwu nke ahụ ọfụma. Aka kwadisi Bido TV ka ọ na-akpọtụ ebe ife dum na-eme, eji m aka na ịgbarịrị egwu ahụ ọfụma. Ya bụrụ ya, ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị, ọ ka ọkwa ihe emume ehihie ka anyị ji n'aka. Onye gị na ya nọ nke taa, Nwaada Ugomma Jennifer, nwekwara ike ịkpọ m Akụ Ugo. Ugbu a aka na-echetara anyị ihe anyị ji n'aka, nke wụ otu anyị ga-esi kwado agamnihu obodo Naijiria, ọkwa na akụnụba obodo Naijiria nke a na-akpọ economic, the government economy. O nwere ka anyị ga-esi kwado ya ma ọ bụrụ na ndị gọọmenti anyị ga-etinye anya na ya, ọ bụrụ na ha ga-ege anyị ntị, ife ga-adị mma. Ọ bụrụ na ha ga-eleba anya n'ihe ha kwesịrị ileba anya, tinye ego n'ebe ego kwesịrị ịbanye, zụọ ihe ha kwesịrị ịzụ, bubata n'obodo anyị ka anyị nwee ike kwado onwe anyị, ihe ga-agara anyị ọfụma, ihe ga-agbanwekwa, ihe ga-aga ọfụma. Ego anyị fụrụ richara elu, akpa rice efuru a na-ere puku naira 45, ị ga-afụ na ọ ga-agbarucha na puku naira 20, ma ọkwanụ gbadasịa karịa nke ahụ sef. Maka na o nwere ihe ndị anyị na-eme anyị na-ekwesịghị ime. Ndị gọọmenti ọwụma anyị elefuri anya, maka na ihe ndị a ị gaghị agwa m na ha machaghị, ha ma. Ọ bụrụ na ha ga-etinye uchu na ya, tinyekwa n'ego dị na ya, ma ewepụta ihe ndị a, ihe dum ga-agara anyị ọfụma. Oge ka anyị leba anya na ụmụ obodo anyị ma ụmụ Naijiria anyị ndị na-arụpụta chife dị iche iche, ka anyị legodo ụmụnne anyị ndị nọ n'Aba ma Ọnịcha, ndị na-arụpụta ụmụ akpụkpọ ndị ọmefe, ndị a na-arụpụta ma nke a na-akwa, ka ihe ga-eji akwado ha. Ụfọdụ n'ime anyị anaghị ekwe ego ihe emere n'Aba ma nke emere n'Ọnịcha ma nke emere n'obodo Naijiria, maka na anyị echere na nke emere n'obodo anyị enweghị uru ọ bara ma ọ dịrọ mma. Mana ọ bụrụ na ndị gọọmenti anyị ga-akwado ụmụ yutu anyị, ndị ntorobịa anyị, ndị a na-arụpụta chife ndị a, nye ha igwe teknọlọji dị mma ha ga-eji rụcha ihe ndị a, wepụtachara ha ngwaọrụ bara uru chichara ike ha ga-eji rụọ akpụkpọ ụkwụ ma efe ndị a, ị ga-afụ na ihe nke anyị nwa ga-arụpụta ga-aka ndị anyị na-esicha obodo oyibo na-ebubatara anyị. Na akpụkpọ ụkwụ ụmụaka, ọgwụgwụ ha nweela ụbụrụ ime ihe ha kwesịrị ime, nwee uche inwe ọwụzi ngwaọrụ ha ga-eji rụọ ihe ndị a, rụọ nke dị mma, nke ga-adị mma n'anya, ma ọ bụ nke ga-alasịrị ha. Ọ bụ ihe ha chọrọ ugbu a. Gọọmenti a ga-enwe n'ike bubatara ha ngwaọrụ ndị a eji arụcha ihe ndị a. Otu a na-esi rụọ nke dị mma n'obodo oyibo, anyị nwekwara ike rụọ ya n'obodo anyị. Ọ bụrụ na ndị obodo anyị ga-eleba ya, lee ihe ndị anyị rụpụtachara n'obodo anyị, were ya kpọrọ ife, anyị ga-afụ ihe ga-agbanwere anyị.
ngwa ihe ndị a na-eri a na-arụpụta n'obodo anyị rice Abakaliki ka ọ bụ nke osikapa esi Abakaliki rụpụta ma nke esi na Enugu rụpụta ka esi ele ya anya onwere otu esi onwere ihe dị iche ya na rice nke nwe esi obodo oyibo na-arụpụta ebubata ihe niile dị iche awụ na asapụ nke asapụ na-acha pepepe dịka nke ndị ọcha si acha ka o esi obodo oyibo na-ebubata ọ bụrụ na ndị gọọmenti ga-ebubatara anyị igwe teknọlọji a ga-eji sachaa ihe ndị ahụ ọcha dịka nke ndị esi obodo oyibo na-ebubata ị ga-afụ na ihe ga-agbanwere anyị ewepụtacha igwe eji arụ ọrụ ubi wepụtacha ụmụ ihe ndị mashin ndị eji arụcha ọrụ ubi ọ dịrị ha mfe ọwụ nke a na-ejizi aka na-akụ mgbe a na-eji aka akọ ubi agafeela ọ bụ ya bụ ihe igwe teknọlọji ji dịcha ebe dum ugbu a ewepụtacha nke eji akọ wepụta nke eji ewepụta ma ọ bụrụ na ihe amịa nke eji aghọcha ya ọcha nke eji akọnye nke eji aba ala nke eji emeche ụmụ ya sacha ya ewepụtacha ya nke eji arụpụtacha ihe ndị dị iche iche ọ bụrụ na a ga-eweta ya n'obodo anyị a ụmụaka anyị ndị gara skuul gacha ụlọ akwụkwọ mara ihe a na-eme agaghị achọ ọrụ n'obodo anyị ọrụ ga-adị ebe dum ihe nke gụchara nke ọ gụta ọrụpụta na ọ maghị na o nwere ebe ọ ga-etinye onwe ya nwee ike bụrụ mmadụ ọrụpụtakwa ihe a na-afụ anya nwechara ụmụaka anyị nwere akara aka nwere ụmụaka ndị na-agagharịcha n'ime obodo nwere nke rụchara ụlọ ifu ụlọ nwatakịrị ji akwụkwọ katọn rụchaa ya like this gbachaa ya penti bupụta ya na-ele ya ele etinyechara n'igwe soshal midia ihe awụcha na akara aka nọcha n'ime ụmụaka ka esi akwado ndị dị otu a ka esi akwado ha o nwere ofu ihe ntọọchị mmadụ kwuru ofu ụbọchị asị na ha chọrọ ịba igwe aeroplane ofu ụbọchị asị ha na igwe aeroplane a na ọwụ ụmụaka gara skuul na Naịjirịa rụpụtara ya na tupu ha efelie na a ga-ekele ụmụaka rụpụtara igwe aeroplane a tupu nwoke a na-ekwuchi ihe ọ na-ekwu ndị dum nọ n'ime aeroplane esiri mere ogo gbatusi ya onye ọbụla na-azụzi ụzọ ọzọ ka ha mmadụ maka na ha nche nke ha rụrụ na Naịjirịa na o nwere ike ofelie ha agaghị efedazi efeda ụjọ dịzi onye ọbụla rituzie ofu onye n'ime ha ekweghị aritu ka ihe onye a mere ajụọ ya sị ka ihe mere ndị ọzọ na-agbasa ọsọ ha na-aritu ka ihe mere ịchọghị iritu ọ sị na ọ bụrụ na ọ bụ na Naịjirịa la arụrụ ihe a na igwe aeroplane agaghị efeli ka ọ fọwara nke ha agaghị agbanye ka ọ fọwara nke ifeli na ụjọ atụkwala ha na onwe nke ọ ga-efeli na onwe nke ọ ga-efeli ifuru ụdịka echiche ụdịka ebe edosala ụmụaka anyị ndị gara akwụkwọ na ndị machi ihe ha na-eme maka na anyị chere na nke ahụ emepụtara n'obodo Naịjirịa enweghị isi ọ bụrụ na anyị ga-echegharị echiche kwado ụmụaka anyị ndị nke a na-agbata mbọ manyere akara aka ndị a nye ha ụdịka igwe teknọlọji ha kwesịrị inwe ka arụpụta ihe a ga-arụpụta n'obodo anyị ihe ga-adịrị anyị mma lee anya na o nwere ụfọdụ igwe teknọlọji pụtachala ọfụọ ndị ọcha na-eji na-eme ihe nke ha ọ bụrụ na anyị ewetacha ụmụ ihe ndị a n'obodo a kụziere ụmụaka n'ụlọ akwụkwọ ha na-amụ dịka ha na-aga ụlọ ka ha na-akụziri ha onye ọbụla ga-enwe ebe ha na-echiba ihe ọhụrụ nke a na-agụ iwere igwe ihe gbasara ihe ahụ igwe teknọlọji gbasara ihe anyị na-agụ mụọ ya bido n'afọ mbụ ahụ ịbanye n'ụlọ akwụkwọ mụọ ya rute n'afọ nke ikpeazụ ka ihe mere nwatakịrị ahụ ga-ama ihe ọ na-eme ma ọ bụrụ na ọ gacha ụlọ akwụkwọ enweghị ihe ka ọ bụrụ na enwechara ụmụaka gara akwụkwọ n'obodo mana ọ nweghị nke mụtara akwụkwọ ka ihe a na-azụpụtazi Chukwu ga-emere anyị ebere maka na ihe ndị a dị nnukwu mkpa n'obodo anyị ọ ihe ndị gọọmenti anyị kwesịrị ilekpu anya na ya tinye uchu na ya ka ha nwee ike nwee obodo dị mma ile anya na ihe gbasara agamnihu anyị nwedịghị ebe eji azụ aga maka na kama ihe ga-adị mma ọ na-akarịzi njọ maka na anyị onweghị nke a na-achọ emezi nke na-emebi nke nọ n'ihe echekwa na ọ dị mma na-emebikwa
ka anyị leba anya n'ihe ndị kwesịrị ileba anya ka obodo anyị nwee ike dị mma. Ọ bụrụ na ndị gọọmenti ga-anụ olu anyị nwee ike gotechie igwe teknọlọji ndị a ga-enyere anyị aka anyị na-akọ ọrụ ugbo ọfụma, mee wepụtasị ngwa ihe ndị a na-eri eri n'obodo anyị ka anyị hapụ ị na-ebubatasị ihe dum a na-eri na na-ebubatasị ya site obodo ọzọ. Anyị nwa nwere ike iwepụta nke anyị mee ya na-afụ ya anya, ndị ọzọ nwekwana ike bịakwa ebe a bịa na-egoro anyị. Ọgwụgwụ sọsọ anyị ga na-egoro nke ha nwa kwesịkwa ịbịa na-egoro nke anyị nwa, mana ole nke anyị na-egosi ha, ole nke anyị na-egosi ha ka ha goro. Kee ka anyị ga-esi kwadokwana ofu onye sọsọ agaghị emedi ife ndị ọgwụgwọdụ na ofu onye nwere ego wepụtasịa rụọ kọmpanị a ga-eji na-emechi ife ndị ọgwụgwọ ọrụ dịrị ofu onye sọsọ. Ihe awa ọrụ dịrị ndị gọọmenti ka ha nwee ike rụọ ihe ndị a ka ozuo mmadụ dum aka. Ọ bụrụ na gọọmenti ga-arụcha ya, steeti dum nọ n'obodo anyị rụchaa ụmụ kọmpanị ndị a rụchacha ya ebe ọbụla gị, ụmụ akwụkwọ na-agụcha skul ha ga-enwe ebe ha ga-etinye onwe ha, ha gụchaa mara na ebe a ka ha ga-arụ ọrụ. Ọwụ nke onye nọ na ala Abịa gụcha akwụkwọ ọ chọrọ ọrụ bịawa na Lagos n'ịchọ ọrụ, o rutezi ebe a o nwere ka ọ ga-afụdo ọrụ nwa ọfọ maka na onweghị onye ọma n'ụlọ ọrụ ahụ. Ma ịmaga onye ma onye ga-enye gị ọrụ. Ọwụzi ihe nọ n'obodo anyị taa. Mana ọ bụrụ na ndị gọọmenti emee ya ozuo ebe ọbụla gị oke, ka ihe ga-eme mmadụ chọrọ ọrụ bịawa n'obodo onye ọzọ, ị na-ebe nọ tupu ị na-agụcha ya akwụkwọ, ọrụ a nọ na-eche gị maka na ịma n'ebe ihe ugwu chewara. Ọ ihe ndị gọọmenti anyị ga-enyere aka leba anya. Mana tupu anyị achịkọwa, ọ ga-amasị anyị ka anyị gbarịta obere egwu. Anyị na-abịa, agakwala ebe ọbụla gị. Ọha na-eze ndị ọma na-ege m ntị, eji m aka na unu gbarịrị ego ahụ ọfụma. Ya bụrụ ya akakwana isi mbido TV ka ọ na-akpọta ebe ife dum na-eme. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, ihe anyị ji n'aka bụ ihe emume ehihie. Onye gị na ya na-akparịkọta Nwada Ugomma Jennifer. Agakwana ebe ọbụla gị ka anyị chịkọwa ọnụ, maka na eji m aka na ịmụtara ihe bara uru n'ihe a na-ekwu. Ma ndị gọọmenti unu gekwa anyị ntị n'olu, nụkwara n'olu anyị, maka na ihe ndị a dị mkpa ileba ya anya ka obodo anyị nwee ike dị mma. Ndị nwa na-azọ ọchịchị achọrọ n'ịbala ọchịchị afọ na-abịa abịa eme elekshọn. Ọ bụrụ na ị na-aba ebe ahụ, ihe ndị a bụ ihe ị ga-elekpu anya, tinye uchu na ya ka obodo anyị nwee ike dị mma. Ọ bụ onye ga-emere anyị ihe a ka anyị chọrọ ka ọ baa n'ebe ahụ. Ọ bụghị onye ga-aba mkpara ihe ọzọ mewa otu o si sọrọ ya, mana onye ga-aba ebe ahụ ihe nwee ike gbanwere anyị, gbanwee ọnọdụ anyị, tinye anya n'ụmụ ihe ndị a. Nke mgbe anyị tinyere ọnụ gbasara ihe igwe eletriciti, ọkụ eletriciti, ka ha nwee ike na-eweta ọkụ eletriciti ebe ọbụla gị, ọkachasị ebe ndị arụchara ụmụ kọmpanị ndị ka ha nwee ike were igwe eletriciti nke gọọmenti na-arụ ihe ha na-arụpụtacha, ka ngwaahịa ha nwee ike belatata ego. Maka na ọ bụrụ na ha jiri ego ha na-azụ petrol na-eme ihe ha na-eme, ọ ga-eme ngwaahịa ha arị elu. Nke ọzọ anyị tinyekwara aka n'ebe gbasara ụlọ akwụkwọ, ka ndị gọọmenti anyị nwee ụlọ akwụkwọ ga-akwado mmadụ dum ịga akwụkwọ. Ọwụ nke ndị ji ego sọsọ ga-aga, nke ha weta ihe kwesịrị igwe teknọlọji a ga-eji na-akụzichara ụmụaka ihe, etinye ya n'ụlọ akwụkwọ dum, mee ya ego a ga-eji ga ụlọ akwụkwọ erute onye ọbụla ga-wụrụ ihe mmadụ dum ga-akwụli. Ọwụ nke sọsọ ndị ji ego ga-akwụ. Ọ ihe anyị na-arụtụcha aka. Biko ndị gọọmenti anyị ka anyị tinye anya n'ihe ndị a, maka na ọ dị oke mkpa. Nke ọzọ anyị rụtụkwara aka wụrụ ihe gbasara ihe ndị a na-arụpụtacha n'obodo anyị Naịjirịa. Obodo nwere ọtụtụ akara aka juru eju n'obodo anyị. Ọ bụrụ na anyị nwechara ihe eji arụpụtacha ya, igwe teknọlọji eji arụpụta, ngwaọrụ eji arụcha ihe ndị a, ọ bụrụ ndị na-akwa akwa wetara ha ezigbo leda eji akwa akpụkwụ ndị a. Ọ bụrụ ndị na-akwa wetara ha ezigbo kemikal ndị eji emecha akwa ndị a, ka o nwee ike nwee ezigbo kwaliti ego eji a na-elekwana ya anya. Eweta ka ndị ọzọ kwudo, ewere nke anyị kwudo, ọ na-ada ụda n'anya. Ịghọtago, ọ bụ ihe ọrụ dịkwara ndị gọọmenti anyị. Ọ ihe anyị ji echetara ha ka ha nwee ike tinye anya, ọkachasị ndị nwa na-azọ ndọrọndọrọ ọchịchị n'afọ 2023, ka ha nwee ike tinye anya n'ihe ndị a, mee ka obodo anyị nwee ike dị mma. Otu ha ga-esi mekwado ihe a nwee ike bịa na mmezu abụ ka ha gbalịa tinyecha iwu ga na-echekwasị ihe ndị a. Ọ bụrụ na iwu ga na-echekwasị ihe ndị a dịrọ,
chefuo ya ihe dum ọbụla ga ha kwadochara onwe nke ga-enwe isi ma ọ bụrụ na iwu adịrọ nke ga-akwado ihe ndị a ekwesịrị inwe ihe iwu ga na-akwado ihe ndị a tinyecha usoro a ga-esi na-emechi ihe ekwesịrị ime nke ndị oyibo na law and order. Ọ bụrụ na etinyecha iwu ndị a tinyecha usoro a ga-esi na-eme ya ị ga-afụ na ife ga-agbanwere anyị mana iwu ndị a nwekwara ike ọnọ mana anyị anaghị esozi iwu ndị a ka ihe mere elefuziri iwu o nwere ndị nọ n'ọchịchị anaghị esoro iwu ọ bụ sọsọ ndị obodo ndị obodo anyị ndị onweghị ka o ruru ha ndị na-eso ekwesịrị iso iwu emere awụ iwu mmadụ dum onweghị ndị emere iwu a onweghị ofu onye onye ọbụla ga-amụrụ n'obodo Naijiria kwesịrị ime idosi iwu a na-ekwu okwu ya na-eme ihe n'usoro weta ọ bụrụ nke ihe gbasara azụmahịa ihe ga-eji na-arụpụtacha ihe a ga na-ere n'obodo anyị tinyecha iwu ga na-echekwa ya nke ụlọ akwụkwọ etinye iwu ga na-echekwa ya nke azụmahịa etinye iwu ga na-echekwa ya nke igwe electricity etinye nke ga na-echekwa ya enwecha iwu ndị a ọ ga-enye aka ime ka obodo anyị dị mma akụnụba anyị nwee ike gbanwanye n'obodo Naijiria ihe nwee ike belatatụ ihe ndị arịchara ga-agbatu ma ọ bụrụ na elekpucha anya n'ụmụ ihe ndị a ọ bụ ihe anyị ji bịa n'isi mbido TV taa iji ọtụtụrụ ndị gọọmenti anyị chetara ha na o nwere ọrụ dịrị ha ihe a kwesịrị ime imeela maka isonyere anyị n'ihe emume ehihie nke taa Chukwu ga-agọzi gị echefukwala izitere anyị ozi n'igwe soshal midia na Facebook na YouTube na Twitter ma ọkwa na Instagram anyị @isimbidotv ọhị ga-eji nweta anyị @isimbidotv echetakwa anyị na-eche gị ka iweta ụkwụ azụmahịa gị wetachi ihe ndọ ọ nwere ajụjụ chọrọ ije zitere anyị ozi n'igwe soshal midia anyị nọ ebe ahụ na-eche gị echefukwala ya @isimbidotv akakwa nwaada Ugomma Jennifer onye wetara gị ihe emume nke taa echefukwala isonye m na igwe soshal midia na Facebook na Instagram @ezobeautyempire ọhị ga-eji nweta m imeela maka isonyere anyị ebe a ka anyị ga-achịsa ọnwa nke taa gbalịa aka isonyere anyị ụbọchị ọzọ anyị ga-ewetara gị ihe emume ehihie ya gaziere gị